Igbo bụ Igbo, Igbo mụrụ nze ma ọzọ, Igbo ndị ọma njem ọnụ onye ma na-ege m ntị nọ na-ekene gị n'ụbọchị nke tata. Akwa ifo soshal midia anụ anyị nọ n'ime ya. Akwa ifo dị soshal midia na ọ bụrụ nwanne m nwoke bụ nke na-eme ihe joke. Ọ na-eme ndị mmadụ ada ama onye tọọ ha atọ na onye na-atọ ha atọ. They don't have respect anymore. Ama m ihe na-esere ikuku and Ebudon. Then ikuku yesterday na-abịa akpali Ebudon. No matter what, ọ bụ because of a na-agbachiteru Evangelist Ebuka Obi, a na-agbachiteru Kezafia Adoration Ministry. That is why always ma respect, always ma na anakwanyere mmadụ ugwu, na onye akịta akwa mpa mmadụ na-agakwanyere ya ugwu or something. Somebody never mention your name, only nothing. Just because of another person na akpali mmadụ. Kwanyere n'owu n'ugwu, kwanyere n'owu n'ugwu. Unu ejikwana maka na unu na-anụso ya ọgụ, ma unu na-anụso ya nke ọzọ ọgụ. Wee na-eme gị na-eweta abụmọnụ dị ọrụ unu. Nwe ikuku ipeka ịkapele ezigbo mpe. When it comes to age, ipele ezigbo mpe gị na Ebudon. Gị na ịbịa na-throw words. We be Ebudon togato. Let's even forget about yenemen. But Ebudon togato. When it comes to age, abia na family more no na community like this, and you dare not step in without Ebudon iweru. I didn't mean na agbachiteria, but I'm just telling you people the truth. Ka iposa all these things I name. I posia. Oya ugwu dol akwanyere oya ugwu. Oya ka mwasi ka mgbun. Kenekwe muni Igbo njem ọnụ. Echefukwana ka comment, share, subscribe on notification gị ya gaziri m. Nwa ikuku. I'm very happy now. Nsi na mamịrị na awasịsị na adasịsị unu n'ọgọdọ kịta. Ụra afụgo na afro m ife ikwuru na ọgwọ sọsọ maka na analyze video nwa na analyze ụbọchị a. Nwa dike o watch video analyze. I watch Honya. I only saw a comment. Drop na comment section Prince Israel. Ebe ndị mmadụ na-ekwu ka elu video ebe Evangelist Ebuka Obi kọsụrụ Governor of Enugu State. Wee je wota video ebe Evangelist Ebuka Obi na-ekwu na onye ọwụ na aka edo n'ife mere fa. He did not mention the name of anybody. O wee wuruzie a case of atụ inu nkleka nkọta. Onye ọmala eburu. If the governor says he's not aware, why are you people imposing him? Does it mean that no gbala egwu ahụ n'afa governor or backfire failure? I'm asking you. Now, after maybe ị na-ewejele Ebudon ọnụ. Na achọrọ ka iweta evidence ebe Ebudon nọ na bia palọ ka ọgụnụ na Nnewi. Onye amị na ọganọ na bia palọ na Nnewi na-atụ ndị mmadụ mmanya na akwụgo ya ụgwọ. My brother, ngwa nwa ikuku mma, we provide or produce that evidence immediately. Go ahead and provide or produce that evidence. Stop capping. You are capping. Sebo onye amị na ọga nọpụ na gụna ya ahụ meti o. Ịmana among adoration bloggers come from that go now wasisi ogodo. And Donushe everybody is probably as hungry as you people. That is why Prince Israel yejiwe pụtana akpọ Obuma TV, ọkpọ Ezugo, ọkpọ Ije Ụwa, ọkpọkwa onye ọzọ, ọkpọ onye amị na ụga Ebudon. Ebudon wuru na onwere onye ịma na-achọ ọlụ. Bring onye nye ya ọlụ. Nnukwute ọga ka ọwụ. Ha nwere ike ya ama. Nnukwute ọga ka ọwụ. Yes. Ọkwa page ahụ mụ mepe that page. Mụ mepe that page. Fụ ka o si anọ ya ọkụ n'obi. Not because no nwere time. Where say bịa na you need the voice. Ọ nọrọ behind that page. Ta na pilot affairs do na that page. Page ahụ wee ruo ebe o ruo tata. Pụtawa ebe Ebudon nọ na go na Ebudon ahụ ọgbọ. Go na Ebudon ahụ mate. Ịghọtago. Ịma na ntụ ya isi wee nọrọ Finland. Ọdụ ugo nwere ife ị na-eme. Ịnọ Finland kịta ọdụ ugo nwere ife ị na-eme. Si ebe Ebudon nọ pụtawa na go na ya ahụ mate.
na Ebudon wu nnukwute ọga ịghọtago nwere onye ya akwụ n'ihe ụgwọ nobody can pay him ịghọtago nobody can pay Ebudon si ebe ahụ ị nọpụtawa ịma na ndị niile na-ekwu maka Evangelist Ebuka Obi akwụrụ ha ụgwọ so ụnụ nwewu ndị na-ala ahụ na Facebook everyday maka Fada Mbaka ka akwụghị ụgwọ anyị accept akwụrụ anyị ụgwọ mana ada akwụ ụnụ ụgwọ unu na-ekwu nke ụnụ out of love and passion anyị nwa na-ekwu nke anyị because na na-akwụ anyị ụgwọ ekwere m ekwe ịghọtago afọ kwanụ m ebe Prince Israel na-ekwu na Fada Mbaka kwuru okwu ọkpọghọ mmadụ afa panik do okwuzie kpa afa ekete wee kwupụ agba ike ka elusi ka Evangelist Ebuka Obi esibo wee kwuo okwu ụnụ niile na-agbaghalị ọkawu anyị nwa na-ekwu okwu mamịrị niile a na-awasịsị ụnụ n'obodo ụnụ na-agbagharị ife ụnụ na-agbagharị kelu ka ọ ya adụzi the day the lion will roar onye ka m ji wee sị ụnụ n'ụbọchị owu na ọ ya akwụrụ n'elu ọta wee kwuo okwu karịghị ụnụ agwụgo finished ife ụnụ ya awụ ịghọtago so ọ ka wugodu ọgụ na-ekwuchasịcha n'ife niile ọ ya ekwu still heaven earth bụ eluigwe na ụwa adabụ it did not stop anything even ife niile ụnụ trayịrị n'Enugu unu felu ịghọtago Evangelist Ebuka Obi ekwu bụ okwu ụnụ anụbụghị olu ya he has never said anything ụnụ na-akwụgharị ife ụnụ na-akwụgharị everyday ụnụ agbaghị kamera ụnụ anụbụ okwu onu ọga atapụ ụkpọchọm ọ ga-agwụkwọ ndị dụka mụ na ije ụwa ha na-ekwu na Ebudon ha na-ekwu mamịrị na hit niile a na-awasịsị ụnụ n'obodo ka ọ ya adụzi the day the lion will finally roar ịmụhụ na ọya adụkagụnụ kampụ agbasa anụ ịghọtana so ife njichọ ka ngwa gị ife ahụ si ebe Ebudon nọ pụtaba Ebudon wụ ọga ịmaghị onye ọwụ mana anyị ma onye ọwụ ịghọtago mana ịchọkwa ime onye ọwụ ije jụọ ese agwaghị onye ọwụ agwaghị ife onye amị na ụga menwuru wee malụ na ya akwụ n'ihe ụgwọ ka ọ na ya akwụ n'ihe ụgwọ ịghọtago ụnụ were ndị dụka Prince Israel ha ndị agụụ na-awasịsị obodo na-ewuru ha bịa na-atụrị ndị ụnụ mana afọ m ife idere ịghọtago I did not watch any analysis inyere ọga I watch ọnya I only saw a comment ị dropụrụ na nke Prince Israel where you were trying to provide the evidence ebe mmadụ sịrị na onye ihe wụta na ihe vidio ebe Evangelist Ebuka Obi kọsụ gọvanọ of Enugu steeti na onye 200,000 ike weta vidio ebe o kwuru na onye ọwụ na aka edo na o nwere ife ụnụ ma maka ife amerụ n'Enugu ụnụ achọghị ikwu bikos na-ekwu okwu onweghị onye akpọrọ afa ụnụ pụtara anụ ọgụ na contest over nothing kiri ife na-awasịsị ụlọ ọgọdọ o nwere mountains ụnụ ma than ife anyị ma and which is na ife onye dụka m na-ekwu adọrọ m wrong bikos ka ihe esi wee sị na onye nọ n'ime ọfịa na-enyo ife a na anya ya akpọsịsị onye nọ n'ime ụlọ pụta nụsabaghị ọgụ ọ nọ n'ime ọfịa onye nọ n'ime ụlọ nọ n'ime ụlọ ekwuo maka onye nọ n'ime ọfịa na-enyo m ife a ma ọ bụ onye nọ n'ime ọfịa atụ igo okwutete n'ime be ma na aka ya ahụ ya eji onye nọ n'ime ụlọ alaha ụlọ pụta bawa mba dozi mean na onye ahụ nọ n'ime ụlọ kele onwe ya ọkara na ọ n'ime ọfịa na ọ n'ime ụlọ ọ na-afụbụghị ife o this is just the beginning ịghọtago this is just the beginning kwadowen na-ezu ga-apụtakwakwana na nke ikpeazụ a ụnụ adịra gị pụtakwakwana na nke ikpeazụ a aka ya awụkwana ịghọtago ụnụ mana ụsụ enweghị ọnụ ọkwụrụ mana ụsụ enweghị ọnụ si ebe onye amị na ụga nọpụtawa o nwanne m pụtawa ebe a na gụ na ya ahụ meti o hapụ na ị nọ Finland pụtawa ebe a na gụ na ya ahụ meti o ị na-asị na ọ tụrụ ndị mmadụ ọ kacha na onye ọwụ na kunu na-ekwu na-akwụrụ ụgwọ bụ na ahada enwe limit onye ọwụ na kunu na-ekwu na-akwụrụ ụgwọ a na-akwụ anyị ụgwọ mana ada akwụ na ụgwọ kedu ife dị ife a na-enye gị na ji emepụta ịgba kamera na-ekwugheri ọ bụrụ na ị ma na ọhịa gaa na-akwụ gị akwụ marakwa na nke ahịa gaa na-akwụ anyị akwụ ọ dị fil na lọv nwelu for Fada Mbaka makwa na nke m lọv nwelu Evangelist Ebuka Obi ọ karịghị etu a peace out ezugbo